Ndewo no. Aha m Otegwu. Aha egwu m Ugomsinachi, onye isi ụmụ nwaanyị Igbo na Nova Scotia. Ihe awụmụ tupu anyị erie ji. Aha m Otegwu, aka Woman Leader, onye isi ụmụ nwaanyị Igbo na Nova Scotia. Ihe awụnụ m ka a na-eri ji. Ndewo no. Aha m bụ Nkechi. Ọmụ ga-abụ Nnegwu ụbọchị iri ji. A na-akpọkwa m ọkwụrụ ọkalịsịa 1 na Nova Scotia. Ọ bụ mụnwa tupu erie ji. Ndewo no. Aha m bụ Nkechi. Ọmụ bụ Nnegwu ụbọchị taa. A na-akpọkwa m ọkwụrụ ọkalịsịa 1 na Halifax. Ọ bụ mụnwa n'ụbọchị iri ji. Daalụ no. Ndewo no. Aha m bụ Onyechi, afọ egwu m Agụnwaanyị. Ihe a bụ mụnwa tupu erie ji. Ndị be anyị ndewo no. Ọmụnwa bụ Agụnwaanyị. Ka bụ mụ taa na-eri ji na Halifax, Nova Scotia. Ndị be anyị ndewo no. Ndewo no. Afọ m bụ Silva, aka Ọmalịcha Nwaanyị. Ihe mụ tupu ri ya eme iri ji. Ndewo no. Afọ m bụ Ọmalịcha Nwaanyị. Ụbọchị taa ka a na-eri ji. Igwe amaka no. Daalụkwanụ. Ọ na Nova Scotia ka anyị nọ Halifax. Daalụ no. Afọ m bụ Chisom, afọ egwu Ezinwanyi. Ihe a bụ mụnwa tupu erie ji. Ndewo no. Afọ m bụ Chisom, afọ egwu Ezinwanyi. Nke a bụ mụ taa a na-eri ji. Ndewo no. Aha m bụ Akudo, aka na-eti ịgba 1 na Nova Scotia. Ọ bụ mụnwa onye a tupu a na-eri ji. Ndị be anyị ndewo no. Aha m ọmụnwa bụ onye a ụbọchị a na-eri ji. Aha egwu aka na-eti ịgba nke mbụ na Nova Scotia. Ndewo no. Afọ m bụ Nkiruka Nwachinemelu. Ọmụmụ bụ ife a tupu anyị erie ji. Daalụ nsọ. Anyị ndewo no. Afọ m bụ Nkiruka, tata bụ ụbọchị iri ji. Afọ egwu m Nwachinemelu. Daalụ nsọ. Ndị be anyị ndewo no. Aha m bụ Chiazoka, Zuki for short. Aha egwu m bụ Nwaanyị ka ibe ya. Ya bụ tupu erie ji 2025. Ndewo no. Aha m bụ Chiazoka, Zuki for short. Aha egwu m bụ Nwaanyị ka ibe ya. Ya awụ m mgbe anyị na-eri ji 2025 na Nova Scotia. Ndewo no. Ndewo. Mama no. Aha m bụ Blessing, Nwada Blessing. Aha otito m Otegwu ịfụ ọjọọ na-awa. Ọgịnịzi. Ihe a bụ mụ tupu iri ji 2025. Ndị be anyị ndewo no. Aha m bụ Nwada Blessing Karadiaka. Aha egwu m tata bụ Otegwu a na-agbara ndị eze. Ịfụ m ịfụ ọjọọ na-agbara ndị eze. Ihe bụ mụ ụbọchị iri ji ndị Igbo na Nova Scotia. Ise. Ndị be anyị ndewo no. Aha m bụ Odoziakụ Nneka Okafor. Afọ otutu m bụ Ukwu Compliance. Unu ga-ahụ ya echi. Ihe a bụgo otu m dị tupu iri ji. Ndị be anyị ndewo no. Afọ m bụ Odoziakụ Nneka Okafor. Afọ otutu m bụ Ukwu Compliance. Ụbọchị taa anyị na-eri ji. Unu ga-afụ ndị Ukwu Compliance.
eze ọbata afọ egwu mbụ anyanwụ ụtụtụ ihe a bụ mụnwa tupu iri ji ebe ada mmadụ aha m bụ Onyinyechi Nwachukwu ịhụnanụ m ọnụ nwa anyị ọdụkọ na mba onye iji mara m na egwu nke bụ mụnụ tupu anyị eme iri ji unu ahụrụ anụ m aha m bụ Onyinyechi ihe eji marakwanụ bụ aha egwu m bụ ọdụkọ na mba taa ka anyị na-eme ihe iri ji anyị 2025 afọ mbụ Madam Agi aka Mechanical. This is more. Tupu erie ji. Ndewono, aha m bụ Chidimma, aha egwu m bụ Adamma. Ihe awụmụ tupu anyị erie ji. Ndewono, aha m bụ Chidimma Ọnụa, ha na-akpọ m Chi. Taa ka anyị na-eme iri ji anyị taa na Nova Scotia. Ya soro anyị nwee aṅụrị. Ndewono.